Father, let this brother remove this singlet. Let this singlet be removed. At the count of 3, 1, 2, 3. And let this slippers or sandal, whichever, be removed. Now. Come back here. Come back. If I did a video, I know we need killing now. Video, I know where for. If I'm talking in the next time, Ndinne na nna ji wee nọ ebe a na-enekene the time. Some of ndị nne na nna na ebe a agụrụ akwụkwọ oge a ha na-abụrụ time for lecture ka ha mụta akwụkwọ like adult education. Time a na ihe a na ebe a kedu ibe dị ka solution onye a ga-enweta ebe a ịkọmandị nwoke ibe gị nke a ya eme nke a ya ya kọmandị ego nnukwu ego bata ka ego si n'elu daa etu isi akọmandị onye nke ọ ga-akọmandị ego ka ndị arụ agbada ego n'ihe niile onwe onye ji ego bịa nọrọ ebe onye niile onwe nke fụrụ ụzọ anọda tiri ga-ene anya fụ ebe a bụ na ihe niile abụ ụmụ nwaanyị juru elu n'ala fi ụkpụrụ ụmụ nwoke na-abụ ịtọ ka ịfụrụ ebe a ihe ndị ọzọ bụ ụmụ nwaanyị niile abụ ndị ya bụ afọ nwoke ahụ na-akọndọktụ ya bụ chọọchị akpọ ya dadi ọnwa nke ya narụ n'ụlọ kpọọ di ya dadi time ha ga-anọ n'ụlọ negodo ezinụlọ anya akụrụ ha sịrị pụọ na ha jere night vigil ebe a ka ha si ejeje eme ka o si dị ha mma. Ụfọdụ ụmụ nwaanyị si di ha na ha na-eje night vigil si ebe a jela ahụ na be nwoke ọzọ a na-enwude fastidi time ị ga-anọ weta ụmụazị na-akụziri ụmụazị ife ikunye na ị na-eje night vigil anya nkịtị wepụ n'ezinụlọ gị for 30 minutes. Many things nwere ike ime. Nneba nwere ike dara nwa ụkpọka anya ike. Many things nwere ike ime. Ị ga-amụ anya at all times. Chedo ezinụlọ gị. O nwe ihe ị na-eje ime ebe na ihe a na-akọ. Ihe ị malitere na ka ịfụzi anya ka ịma ma onye chigata azụ. Ihe niile abụ ihe arụrụ arụ. Nyabịa kọmandị ya n'onye ọzọ na street. Ọsọ n'ime ebe a ka pawa dị. Ọ bụrụ na ibu anointing na pawa na-arụ gị afọ ị na-aga na streeti ndị mmadụ a na-ada na etu esi ada ebe a ka e gosipụrụ na ọsụsọ n'ime ụlọ a ka a ga-ada ịbịa ha n'ebe a kwuo okwu ihe niile jee kwuo ya na streeti ị na-eme na intimidation aka gị onye ifuru oche kụwasị mmadụ ọrụ maka na ofe iro nwere akpụ obi iwelu commandment neutralize anya ịkọmandị anya ka ike gwu ya ka a kụchipụ ya ntị ị na-akọmandị nọ n'ebe a ụmụazị a gburu eju na Anambra na kọntrol ndị mmadụ ede ha pawa ga aha bụ sọ ebe a ka ọ nọ pawa ga abụ arụrụ arụ ihe niile abụ Arrangee ụmụ nwaanyị a bụ ndị edebere mgbe ọbụla ha gbara jee n'ụlọ ụka a na-akọntrolu their minds. Ụmụ ha ebe na ụlọ akwụkwọ a na-akọntrolu ha n'ụlọ akwụkwọ na nka ụmụ nwaanyị na ụlọ ụka ụmụ nwoke afụfụ ji ha n'ọrụ a na-ekwugharị from morning till night before nwoke ya anatabie ike agwụna ya ọ anata ebe ka nne unu nọ ọ jere night vigil ọ jere power night nwoke ike agwụ nwoke a na-ebusi chọrọ ya n'ikorie ka ọ na-akpụ ọgbọ ebe nwunye ya nwaanyị nke ya ekweghị ọnụ weta nke na-akpọ nwoke ọzọ daji baa ya na-aghasa igwe asị na ị na-agba baa anyị na-eme mmebi ọ ife anụnwa ka o so na n'elu famili ka mmadụ hapụsịrị jebe ebe a jeje kpọba onwe ha ebe a ka ha na-eje n'abalị ihe a nọ n'ụlọ everyday ijechakwa all night echi ije crusade nwanne echi revival etu a na-efegharị ka time e nyere famili onye bụ na famili gasa agasa na ife dị ka nwa dianị na-abịa ebe a nwa dianị na nwa amụrụ amụ ebe a na-ejide nwa dianị din ya lachipụ ya ntị enwe ka esi kụzieri ya kọvali onye abụ nwanne gị na-arụ nwanne na ama ogwu ewere dị ya onye jemere na vigil ya bụ ịkụziri onye eme anya ya niile dị ebe dajiji o ya nọ ọ na-efegharị hapụ di na-anụ ya anụ onye nwa di ya ọkwa bụ na ị nọ isie nri bunye di gị Abraham arụọ na afọ ụfụ gị bụ nwoke ihe aka ihe ezuzugide 52 years na nwụọ edereghị obituary ọkwara ngwongwo kwakwuje pastọ o weela chịpụ ya ntị
arụ na-emenụ. O nwere vidiyo nke adị tinyere ụgbara ka nrapị ụbọchị ọzọ. Nwoke nwụrụ nọ n'ozu, pastọ nọ na kọndọt savisi nọrọ ebe ozu ka nọkwa, onye propose nwaanyị ịchọ mma infat ma gbanye vidiyo ka ị were anya gụfụ ozu nwoke ka nọ na akpati, pastọ na-propose nwaanyị nọ n'akwa die. Arụ na-eme arụ. Nene dị vidiyo inenesia ya sure